Dịka iti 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 udu mmiri nọ na dịka udu mmiri na-apụtasị na-eme chichi ọ bụ oke mmadụ ikwuru ka ị na-ekwu pụta nke gị. Lele, see you. You're coming to talk. Come on to even make a good sentence. Nora, you can't. Ogechi ka dị unu mma sef. Ọga unu Ogechi ka unu mma. Iburu amụ ihe ọma ihe ọma Richardson rafọrọ. Nora, iburu amụ HIV dowe n'ụlọ gị na-ara HIV. Ihere megbukwa gị. Otu akụnụ jiri kọgide ihe ọma ọnụ that she has HIV, she has HIV, she no get HIV. The same man that stole from Iheoma Richardson, stole Iheoma thousands of dollars, ran away. Ọ ya ka Nora apari jiri buru dowe n'ụlọ. Every minute ọ na-akpọ ihe ọma, ihe ọma ihu mma na-abụ, ihe ọma ihu mma na-anọ, ihe ọma, ihe ọma ọ tụpụrụ ụlọ ọnụ, ọ tụpụrụ ụlọ ọnụ. Ọkwụ na afụla na ọ dị smarter than you people. Igwe a na Ogechi asị no ihe ọma mma eti gị mmanwụ 80,000 ijere zuru. You better bring. Look at you. Who made you a judge over ihe ọma Richardson? Nke ahụ akpa udu mmiri, udu mmiri tọwa ya kịta ọgbọwa pụta na-asị ee chichi ọ mụnwa nyere gị wings iji fly. Really, you did? And you're not flying. You gave me wing when you don't have a wing. So you gave me wings to fly and you don't have wings. You see how senseless you are, Nora? Ama nke ya amarọ. Bolanle pepe dem o, pepe dem, Bolanle pepe dem o. Oh no, kwa Facebook na me and na I never say anything. Anyway, people, thank you so much.